Ndị na-esonyere Amaokwe TV, anyị na-ekene unu, na-achị abalị unu ebe ọbụla unu nọ. Ọnụ unu nwoke ọnya Hillary Chukwuebuka tanwa ebe ụgbọ vuola ijewe bụ na Amagụ etiti dị n'etiti Amaokwe. Anyị wee na-achị gị, ebe ọbụla ị nọkwa ya bakwala. Ị na-anya ịhụ na tata na-ewere nnukwu emume emere nnukwu mmadụ bụ Injinia Osita Ugochukwu Eze Ashigwe ja jezili ike ndị ọkwa, mana ewekele na ya nwaanyị anyị na ya na-achị ka anyị gbakana ya ajụjụ ọnụ, malụ ka obi dị ya n'ihe emere. Ojukwe na ohere a wee kene ekwe ndị bịa nọnyere ha. Biko gwa aka anyị ka obi dị gị n'ihe wee mere taa nwa, kene ekwe ndị bịa nọnyere unu taa. Ee, obi dị m aghịrị o, mana iji hụkwa m aha m, mana aha m bụ Oriakụ Nwachukwu Eze. Onye a na-ekwu okwu ya wụrụ tata bụ Injinia Osita Eze bụ nwanne m nwoke nke gịchara arapaghị m. Ọ ya bụ onye a na-asị na agbụ n'ụbọchị taa. Dịka ị na-ajụ m ajụjụ ememme e mere taa, ọ bụ eziokwu na obi na-agbawa anyị na Osita nwụrụ, mana ndị gbakwutere anyị n'ụbọchị taa, obi dị anyị aghụrị na ya amadụ na anyị nwere ụmụ nwanne dị otu a, karịchaa ndị Amaokwe TV. Anyị amahụ na ha hụrụ anyị n'anya wee bịa sị ka ha ndị ọzọ na-anọghị ebe a ka ha hụtakwa ihe a na-eme. So anyị wee na-achị ekene dịrị onye ọbụla, dịrịkwa ndị Amaokwe TV, dịrịkwa ndị niile ndị bịara be anyị, ndị ọgọ, ndị ikwu na ibe, ụmụ nwanne, ebe ọbụla ha si bịa. Anyị sị na obi dị anyị aghụrị na-aka Chineke gọzikwe ha niile n'aha Jizọs. Amen. Ee, anyị ekene gị maka isonyere Amaokwe TV. Na nke ikpeazụ, jiri ohere a gwa anyị ekpere ị na-ekpe n'isi nwanne gị nwoke hapụrụ ahapụ. Ekpere m na-ekpe n'isi nwanne m nwoke hapụrụ ahapụ, dịka ọ hapụrụ ogwugwo nnukwu onunu, mana anyị maara na Chineke ga-ekpochi onunu ahụ, and Chineke nke yerie ezinụlọ ya, nwunye ya, ụmụ ya na ụmụ nwanne ya, anyị maara Chineke ga-aga n'iru na-echekwaba anyị, na-emere anyị ihe ahụ anyị na-atụ anya na ọ kara ịdị na-emere anyị ma ọ bụrụ na ọ nọ na Chukwu ga-esikwota ahụ zutekwe onye enyemaka dị otu ahụ. Ee, gị bụ onye ọma na-esonyere anyị na Amaokwe TV, e nwere na mmemme ị na-eme, kpọtụrụ anyị, anyị ga-eme ka ọha na eze mara maka ya. Ọ nwanne unu nwoke ọnya Hillary Chukwuebuka. Anyị na-achị gị deme ya bakwala gị deme.